Yeah, viewers all over the world. Yeah, for some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite, Akajigo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi dịkwazị ọlụ mmụọ iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ 4 parts of men. 4 parts of men. Abịa m ebe a ka m kọwalụ gị na nwoke ọbụla zuru onwe ya nwere ezinụlọ nwere ụzọ ngalaba 4 in 1. Anyị bịa ka anyị kọwalụ gị na nwoke zuru onwe ya wee ji ezinụlọ bụ onye eze. Na nwoke zuru onwe ya ji ezinụlọ bụ onye nchụaja, a priest. Meaning na nwoke zuru onwe ya nwere the kingship office. Nwoke zuru onwe ya nwere priestly office. Nwoke zuru onwe ya nwere fatherly office. Nwoke zuru onwe ya nwere husband office. Ụzọ ngalaba ị na-aka anyị ga-edeba anya. Ọnya ka ọ ga-abụ ọ bụrụ na ị mata asị nwoke ịkwụrụ n'ụkwụ gị na-abụ ọ bụrụ na ị maara ihe ị nwere na ihe ịbụ ka bụ ofu. N'akụkụ gị bụ nwaanyị, nwoke ọbụla bụ di gị ya man, ị ga na-afụta ya n'ụzọ ngalaba ị na. Yes, and malụ ka ị ga-esi na-enye approach na mmekọ ga-adị n'etiti gị na ya. Ọ bụrụ na nwoke na onwe ya kwụrụ n'ụkwụ ya na-abụ dịka onye eze, tinye ya ugwu dịrị ya dịka onye eze, nyekwazie nsọpụrụ dịrị ya dịka onye eze. Yes, o wee reciprocate. Ọ bụrụ na di gị kwụrụ dịka onye nchụaja, onye na-eme the intercessor, onye bụ onye abụ osisi bichiri ụzọ na-ayọtara ụlọ ayịyọ, onye bụ n'ọnyanwa bụ ọnụ na-ekwuru ya bụ ezinụlọ ya na mmụọ. Ọnwụ na nwoke ọbụla zuru onwe nwere ezinụlọ bụ nyanwa bụ onye nchụaja, nyanwa bụ the mouthpiece, nyanwa bụ onye na-agọzi agọzi n'ike Chukwu maka na-enye gị ike dị leadership. Ọnya kpatara na mgbe gboo nwaanyị ọbụla ga-apụta ụtụtụ je kene nna ya ụtụtụ ọma na ya gọzie ya dịka aja priest ọ bụ. Nwoke a na onwe ya bụkwazi onye dịka onye bụ nna ezinụlọ, rụkwazi ọga na-agata ihe. Yes, di ịghọtara ya. So ụzọ ihe na aka anyị ga-eneba anya usoro ụmụ nwoke ji wee gbaa ịnọ a, and ọ bụrụ na ịghọtịa ọ bara uru ịbụ nwaanyị gị na ya bi n'ụlọ, ịghọta na-afụta nwoke a na ngalaba na ishabiwe wuchi. Ihe ndị a ka anyị ga-eneba anya. So onwe nwoke ọbụla ịmata agịa the person, nwa nwaanyị ọbụla ịmata agịa the person, ka ọ ghọta ihe di bụ n'ezinụlọ. And also na mgbe ị ghọtara ihe dị n'ezinụlọ ka ị ga-eji wee nwee ike ife isie etu o kwesịrị, nye ya ugwu kwesịrị ya. Ihe ndị a ka anyị ga-eneba anya. But before we dive into today's lecture, anyị ga na month of November, anyị na ha achịkọta na around ya gbasara ya bụ month of November. Ndị niile sonyela anyị na aja anyị na-achụ nke ọnwa n'isi ụtụtụ ejegori na temple chụọ aja ka ọfọ kwubi okwu n'isi uru niile all over the world. Difference of the temple, children of the temple, members of Eze-Ana, Restoration Evangelical Mission and consecratory group. Etu a ka anyị si eme ụbọchị ikpeazụ anyị ga-achịkọta ya, mana nke ọnwa a ga-agba mkpenabụ maka na anyị chịkọta ya anyị emepe the new month for the month of December. And echefukwana na ya bụ on the first bụ ụbọchị anyị je celebrate our Lord feast na temple for the friends of the temple. Yes, so ndị niile sonye na ya bụ aja ga-enwetakwa nchịkọta ihe gbasara ya na the beginning of the new month na their WhatsApp numbers only, mana ọ ga-abụ on the first. Ọ bụrụ na ya bụ ụbọchị anyị ga-enye na mmiri kpee ile ọma n'aha mmadụ dum bịa na temple chụọ aja to entities of powers, jee n'ebe nchụaja gbuo ebu emesaraka. A ga-enwekwazi a ga-erikwazi eri nwa aṅụ ụbọchị ahụ. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa,
ọnwa ọbụla. Ihe ị ga-eme bụ distance abụrụ ebere ya. Nwere ike isonyela anyị n'ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum. If ọdụ ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta, i make token donation to the account number. Ịchatịzie m na WhatsApp agwa gị other details we need for you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta mbụ bụ 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Na ya na screen gị ga-afụ nọmba m. Now let's dive into today's lecture. Omadi too long, but pay attention, they tell a lot. Keep tagging your friends. Kano from the horse's mouth. In a menka, Katuko keep putting me in negotiating because we go okay. I can go in join my life. That's again I join I name a talk and I share button. Can do don't we go so yeah. Now Kakabani Ruhai Make Kutata, Ayukuru, and woke up on a Jesu no. Jews or qua eno. Yes, we up down there with 4 parts in a man, Obona Jesu no. Nke mbugodo bụ na enwere many office, ụzọ office ị nọ ka o nwere cardinal offices. Yes. Number 1 office o nwere bụ dịka nna nwere ezinụlọ. That man nwere office dịka onye eze, the king, the kingship office. Ngwagwa gị na ya bụ nwoke bụ di nọ n'ezinụlọ nwere another office. Dịka the priestly office, dịka onye nchụaja ya bụ ezinụlọ. Gwagwa na ya bụ nwoke bụ onye nwe ezinụlọ nwekwara office of the husband office. Nwekwara another office bụ the fatherly office. Office na-abụ office nwoke ọbụla nwere ezinụlọ nwere. And it's only when you see that man, that's your husband, in these 4 categories ka ị ga-enwe ike ịghọta ọrụ ọ na-alụ, ka ị ga-enwe ike ime ya appreciate the more. And ka ị ga-enwe ike irespect ya, kwanyere ugwu kwesịrị ya maka ọnọdụ ọ nọ ya. Ọ bụrụ na example, ọ bụrụ na ebu nwaanyị nụrụ di, ị na-afụta di gị dịka your husband only, you are making a great mistake. And I can tell you, it's just a matter of time. That marriage will be in shambles. That marriage will begin to shiver because I don't have to. These 4 categories must be respected. These 4 categories must be adorned. You must see that man in these 4 categories. 1, don't forget that this man is the kingship. Now about the crown over here. And I can tell you, by the time you respect that office of as the king of that home, believe in me, every king has a queen. By the time you respect this man as the king of that particular home, give him the utmost respect. On earth, the kingship is the authority and the highest respect among the humans. About their hyperdulia. Even Nanibo, Northern Igbo, there's the ugochitubelu rulers. Now how about the final avatar? How about the final, what the final say? N'obodo dị iche iche ka ịghọta ihe with the kingship. N'obodo dị iche iche, ọ bụrụ onye eze na-ekwu obodo ya na-ekwu. You must see your husband in that way. The same way he shall follow your governor as the aka na-achị ọra nke steeti. Etu anwa ka di gị si wee bụrụ aka na-achị ọra nke ezinụlọ. Maka na ọ bụrụ na respect ya governor, nye all the utmost respect. Ị bịa na ezinụlọ gị, ịfụta di gị as nkanka mmadụ, ị dị that respect as the kingship of that ezinụlọ. Adị enwe 2 captain n'ofu ụgbọ. That ezinụlọ ga na-ada ịfọkwa. And that is the only way you get the utmost respect. And don't forget that respect is reciprocal, because once you give respect, you receive respect in return.
And remember what I said. Every king will queen. So don't look at it that you are over respecting your husband. Nothing like over. Once you respect your husband, give him the honor and respect as the king of the home. He in return will return your own respect and binye oche dịka lord or dịka queen. Yes. So nke a bụ ihe kwesịrị ịma. And mgbe buru gboo ka nkọwara gị ihe bụ onye eze, ọ bụrụ na ịghọtara ya. Mgbe buru gboo, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe a na-enwe eze ọdịnala, mgbe a na-enwe eze by merit, na onye abụ nye abụ eze, ịpụta na ebe onye eze nọ, ikene ya ibe ndị ere down, si ya eze ị ga-adị ndụ mgbe bi, wee gọzie gị nwa m, o nwere ike were akụkụ o ji n'aka metụ gị azụ si gị binye. That is etu a ka ọ dị na ancient Igbo, mgbe respect na-adị, etu a ka o si wee dị, etu a ka esi wee build ana ezinụlọ. And ọnya mere mgbe a na-agwa gị mgbe a ezi dị n'ụkwụ ụkwa, mgbe isi ọgọrọ na-adị ebe ekebere ya, nwoke a nwere ike ọpụta n'ụtụtụ efu ka ndị ezinụlọ ya na ndị oriakụ ya na-apụta ekene nna ya ụtụtụ ọma ha ebe ndị eri, o were aka paatị ha n'azụ site ha n'azụ obere si ya oriakụ ma odozi akụ kedu ka imere, ọ gọzie ya. Ọtago tụ aka o si wee dị mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe a ka e nwere peace of mind. Maka na etu a ka esi wubie di na nwunye adịghị akwa iko ha anya. Respect is respect. Once you respect your husband, kwanyere ya the utmost respect. Ọ na-abụ ihe ịgba anya mmiri, na-abụ ihe mwute na efu na ọtụtụ ndị mmadụ na-respect their pastors, na-respect their priests. Si na fada anyị si bụ na pastor m si respect their pastors even more than their husband. Is abnormal. And once there is abnormalities in anything, any setting, what we set again is the chaos. Because everything will be in shambles. So begin to see that your husband today as onye eze. About the king, and you because you are the moment you accepted your husband. If a woman is getting married, nna gị ya akpọ gị sị gị nwa m jee gosi ikwu na ibe gị onye a isi na onye ga-abụ di gị, onye a ga-abụ nna gị ukwu, onye a ichuzu na onye ga-abụ ya king. Eburu mmanya abinye gị, eburu mmanya ahụ ịchọcha dị ya ruo ebe ọ nọ isepụrụ ana wee binye dị mmanya. Hello, do you know the significance of that kneeling down? Yes. Kneeling down is that in total submission. Etu a ka esi eseburu onye Eze-Ana. Iseburu ana wee binye mmanya. Ihe ọ pụtara bụ na subject go your forces, your ezumezu under his leadership. He's the king. Ọ bụrụ na ị mara ihe a, you will have peace. Ọnya kpatalụ n'ala Igbo nwoke bụ nwoke zuru onwe anara esekpu ana wee na-propose to a woman because it's taboo. Obodo ọ bụ na nwaanyị bụ eze, ọgba aghara ga-adị n'obodo ahụ. Ọ ga-awụ obodo ụmụ anụmanụ. So ihe ọsọ ya bụ ụlọ na-eme ụlọ enwebizi na ndị ọcha. Anyị nwere ihe anyị jide ebube ụmụ n'Afrịka. So mgbe a nwaanyị ahụ malụgị nwa bụ nwoke na mgbe i jere ịnụ nwaanyị na ị na-anụta ma ezumezu sie, ọ bụrụ sọ nwaanyị ahụ ka ị na-anụkwu ma forces sie. Mgbe buru gboo ọ na-abụ nwaanyị jebe ije dị ọ na-ebu okwu chie kpatara na ụfọdụ arụsị ya afụ n'obodo dị iche iche mụ nwaanyị bịara ije dị ibie wee bịa n'obodo anyị na-akpọ Oraifite, arụsị a na-akpọ ngede, nwaanyị bịara ije dị ibie wee bịa nchọrọ. So ọ nwaanyị anwa mgbe a nwaanyị anwa subdue eburu nwaanyị bụ onye nwere kọl a na-akpọ nnukwu nwaanyị. Ọ bụghị ana na ịchọrọ ịnọgbu na be di ka nwere ihe kpatara na most of you adị anọgbu. Nke mbụgoro bụ na di gị bụ the king. So enweghị nwere any business ịpụta jezaba eze nwaanyị, maka na nwoke na nwaanyị anaghị echi eze n'ofu ugwu. Ihe ị ga-eme bụ as long as they accept to go this man, na this man ya bụ ya husband, ga-abụ di gị,
ị ga-enye respect dịka onye eze. Iruo gị nwa na ezumezu gị na mmụọ niile so gwa ndị otu gị forces gị n'ikwetago na nwoke a ga-abụ di gị. Therefore they now submit before him as your head, as the king. Ọ bụrụ na ị submituru onwe gị na your forces under this man, the marriage ama work. The marriage will be a shambles. Just matter of time. Onye abatara ụfọdụ ndị mmadụ ji asị na ọ bụrụ ịnụ onye akpọrọ ọrụ bụ isiokwu na ọtụtụ ndị akpọrọ onwe ha eze nwaanyị ịnụ ha na marriage adịghị last. Kedu ka ọ ga-esi wee last ebe e nwere the kingship, the man nụrụ gị bụ the king, gị nwa bụrụkwa eze, gị nwa bụrụkwa eze? Who does that? Kedu ka ọ ga-esi work? Ị ga-asọ ugoro onwelo mata ọsọ ya bụgoro na kọlụ gị na onyinye amara gị karịrị nke di gị. As long as ị kwetago na ị ga-anụ ya dịka di, ị ga-akwarịrị ugwu dịka onye eze. Ị submit your forces under him. Yes, gị bụ nwoke, you recognize the forces here. Man submit your forces, her forces under you. Recognize them. Tukwa ha. Therefore, that those forces can work in harmony with your rulership. If not, they will peace. All here, boy, who for ndị kpọrọ onwe ha ndị eze nwaanyị aghọtara. Ndị abatara ọtụtụ n'ime ha, I can tell you, 80% of their marriages are in shambles. 80%. Unless onye ghọtara no, man ịbata ịkwụwa di gị na the kingship position, submit your onwe gị. Ọ bụrụ na submit to onwe gị, your forces will not submit. Ịghọtara ya? And before you know, because Igbo ụzọ wear this masculine ego as eze. Onye abatara m ji wee so na ndị nọ na forefront wee na-agwa ha kwụsị ịza eze nwaanyị kama azama dibịa nwaanyị. Because na aha onye na-eme ya nkonko. Ọkpọta onwe na ya bụ dibịa nwaanyị ụhọ mbụrụ onwe, mana ọ zaba eze nwaanyị ahụ okoo ka bred esi oko na mmiri. So ọ bụrụ na ịchọ ka ya mara eji wọkụ pụta dị gị dịka onye eze, I can tell you that once you nyere data oche achị onye eze, no kingship will function without the queenship. Ọ ga-eburite elu ka iwe fit ya lọrọ ya. Nke bụ dị gị bụ the priest of the home, the priesthood. Ihe apụta n'ọnụ na-ekwuru gị, onye abatara n'ala Igbo, nwaanyị bute ọjị odebie di ya. Nwaanyị adara aga ọjị n'ebe nwoke nọ. Unless nwaanyị ahụ ọnọzi ọwụ na-eme dibịa, nọrọ na-ezumezu ya, nọrọ na personal devotion na mkpukie ebe so ya nọ. Mana ọ bụrụ na obodo ezuo, nwaanyị anara aga ọjị. Nwaanyị ga-eburu ọjị bụ inwekwu ụmụ nwoke aga ọjị wụọ ọjị. Ọ bụrụ na ọsọ otu ụmụ nwaanyị nọ na ya, ihe nwaanyị ga-eme bụ ha wụọ ọjị mana ama agụ ya agọ. Nke ọ dị. So di gị bụ the mouthpiece, onye bụ ụkọchukwu gị, onye nchụaja na-ekwuru gị, onye ga-eweta ọfọ ezinụlọ na-agụ ọfọ sị na ọ ga-adịkwado ezinụlọ ya mma. Ọ sị dekwa ụmụarụ ya, ụmụazị nọ n'ebe ya, sị gọziere ya, sị dekwa oriakụ ya nwaanyị ya ga-ebute, ya sị mba, gosi mba, sị gọzikwara ya na ọ ga-amụta ọmụmụ eke, mụta orie, mụta afọ, mụta ozu nkwọ, sị na ụbọchị na ọ ga-amụju ezinụlọ. Na-aga ọfọ ka ọ dịrị ya mma. Nwoke na-aga ọfọ n'ụtụtụ, ọ na-erute ezinụlọ ya, na-erute nwunye ya. So di gị nwa bụ priest, onye nchụaja, ọnụ na-ekwuru ụnụ. Ada hapụ isi aka wee na-agba ụrịọm. Ịhapụ isi aka chọọ ka ịgba ụrịọm, ọ ga na-ada ịfọkwa. So begin today to recognize your husband as the priest of the house. That is the only way your prayer will be heard. Mgbe gburu gboo, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, nwoke adịghị anọ n'ụlọ nwaanyị egbuo anụ. Egorocha ọsọ ya gbugodo iwu nwaanyị onye owu mmiri, egorocha ya ịgba di gị dịka abịa gbuoru gị anụ. Ma ọ bụrụ na ịmụtago nwa nwoke, ọ bịa gbuoru gị anụ. Ma ọ bụ na o nwere nwoke kwudo oru gị, bịa gbuoru gị anụ. Etu ka ọ dị gboo. Nwoke nwere ihe nwoke ji wee bụrụ the priest. Onye agbata nwoke ji bụrụ nya na-agụ ana the land. Enwere ike pụtara ahụ obodo aka ji ọfụ obodo ọ bụrụ nwaanyị. Ọtụrụpọsị maka na ọnya the priesthood. And whenever you recognize your husband as the priesthood, that your family will be at peace, in harmony.
gị bụ nwoke mara ọrụ dịrị gị dịka the priest ọ ga na-agọzi ezinụlọ gị iji n'ọnụ iji agọzi ezinụlọ gị were na-akpọ ha iyi maka onye nna ka ịbụ bana gị nwaanyị recognize ya di gị dịka ọnụ na-ekwuru unu na mmụọ. Nke ịtọ, di gị a bụ the husband. Yes, ọ bụ di gị ịghọtara ya, gị gbabụrụ nwunye. So ị ga-ama na onye a bụ the crown over ya head. Mmadụ na ọ bụ onye agba osisi n'ebe ube mma nyana na ọwụ a sị na di bụ ugwu nwaanyị. Otu a ka ndị Igbo si abịa, di bụ ugwu nwaanyị. Yes, di bụ ugwu nwaanyị ahụ ịma na nwaanyị nwere di na mmadụ enwere ike ịpụta tie nwunye tie nwaanyị gụmụ nwaanyị nụrụ di nwere di, nwoke nwere ike ịpụta n'ụzọ bịa tie gị ihe mata ihe ọsọ gị mee. Etu a ka ọ dị n'ala Igbo. Asị na nwaanyị a nwekwa di, ọnwa ihe nwaanyị a mere gị adịrọ mma jebe na be di ya iru ebe anyị jekọ ọtụ ụwa na-egwa di ya ihe nwunye mere ka mmalụ ga nwaanyị enwere ike ịpụta etu a nnọkịta my wife my brother for any reason na-ejetie nwunye m ihe ọ dịrọ possible. And for any reason enwe m ike ịnọkịta jetie nwunye ihe onwe ihe nwunye m feel na nwunye mere m ma adịrọ happy about. M mechere my brother bata despite the fact na my junior brother I will go and complain na ihe nwunye gị mere gbuo ya ọdụ ọzọ gara ime. But imere ezi aka gị ka nwunye mmadụ ime ya ibe commit offense. Mana mmadụ mana mmụọ ọ mgbe itiri nwunye mmadụ ihe without her complain to di ya all disrespect ka i nyere to that household. So o nwere ugwu a na-akwanyere nwaanyị nwere di asị n'ọkwa nwunye mmadụ ọ iyi egere ọmụ. Ịghọtara ya? So gị nwa bụ di nwaanyị ị ga na-afụta di gị na onye ahụ di nwere gị. Ịghọtara ihe bụ di? Ịma na a na-ekwu di a ịma na aka ọtụọ afọ aka ọtụọ ọma enyechazi the meaning. Aka ọtụọ ụfọdụ afa aka ọtụọ ọma enyechazi the meaning. Mana di a na-ekwu okwu ya bụ di nwenu di nwe gị ọ ya husband bụ di nye onwe gị. Ọ sị otu kwere ala isukere ọ sị gị kwụrụ ọtọ. Even if you want to go somewhere, your husband said you are not going anywhere, you obey your husband. All he was saying. So di nwenu gị ọ nyanwa bụ chukwu gị. So if you are not ready to be Lord over you don't have any business getting married, because that marriage will not stand the test of time unless you only no or working in a field, and even working in a field abụrụ man enough. When the chiefs are down odoghị anya na efu na ọbụrụ man enough. Mana ụfọdụ ụmụ nwaanyị na-achọ ka ije nụ that pauper that nwoke abụ nobody nwere ike na-efe ibie. Mana a na-achọ ịgwa when chiefs are down nwoke ọbụla feel comfortable na-efe ibie abụrụ nwoke, and when chiefs are down he will check out because ọbụrụ nwoke. Nke ọzọ bụ nke ikpeazụ fatherly. Be seeing your husband as your father. Not only gụnwa bụ nwunye ọnọdụ ka ya father. The same thing ka o ji nwoke father to ụmụazị mụtarịa. O nwere onye ga-afụ gị n'anya dịka nna. Nobody on earth will love you more than your father. Go to me anywhere. Gị bụ nwaanyị a na-anụ anụ di gị awụ nna gị na-afụta the fathership. Ọ bụrụ na ị dị afụta ya di gị anwa dịka nna, not only you but the wife, but ma ụmụazị amụtara, the marriage is in shambles. It's just a matter of time that marriage will collapse. You must be seeing that your husband as father. Yes, and it's only when you are seeing him as father ka ị ga-eji nwee ike ma appreciate his contribution. Nna na-eburu ọnụ sị ka ụmụ ya rie, ụnụ amaghọta the role of a man. Ụmụ nwoke na-ata afụfụ n'ụwa. Nwoke adịghị ebu afọ ime, I agree. But I can tell you na nwoke dị nwaanyị dị ime na di ya dịkwazi ime. Nwoke nwaanyị nọ na labor, nwunye di ya nọ na labor.
nwaanyị ịbụ nwoke abụrụ izi, ịdị nwoke ịbụ nwoke adịrị izi, ọ bụrụ onye chọọ. Ịbụrụ nwoke bụrụ fada, ịbụ responsibility of the father as the father, maybe nna gị adọrọzi nwa bụ the father of ezinụlọ. Ịbụ father to your siblings, ịbụ father to ezinụlọ gị ma nwunye gị ma ụmụ gị. Ịbụ responsibility of your in-laws. Maka nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ya in-law nwoke ma ọ bụ nwaanyị dị sick, your wife will not be comfortable. And once your wife gwara na ahụ adịrọ nne ya, gị nwa ya adịkwa at peace until you make something reasonable iji wee fụ na ahụ dị nne, and ahụ dị nne obi eluo ya na inwe ike enjoy your wife. Mana ọ bụrụ na o nwere ihe na-abọ dị ya and you pay attention to ihe abụ ha challenges na-abọ dị ya, you will not get the best of her. So you can see na the nwoke nwaanyị anụta bụ responsibility of ezinụlọ di ya na ụmụazị ọ mụtara. Mana di bụ responsibility of ya bụ nwaanyị, bụrụ nke ụmụazị, bụrụ nke ndị ọgụ ya, bụrụkwazị nke ndị be nne ya. O nwere ihe na-aghọta. So ịbụ nwoke adịrị izi. Ịbụ nwoke bụ ihe onye mere ka eji abụ nwoke. Ịbụ nwoke abụrụ sọ n'ọnụ ma ọ bụ ihe onye bụ na ngada. Gịnị ka m na-ekwu maka ya? You must be seeing that man as a father. And when you see the man as a father, ifu na onwere onye ga-afụ gị n'anya karịa the father. Kebe isiokwu bụ na one thing ị mara ọ bụ na ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị, nobody will love you more than father. Nobody. His father's love is genuine because father is not benefiting anything. You got ya? Ihe ọ bụla ọ na-eme bụ ka ọ dị mma. Ọfọ nna na-agụ na ọfọ bụ ka ụmụ ya kịa. Even your pastor, even your spiritualist, ama na-aga ọfọ ka ịkịa. Your father, your spiritualist, your pastor nwere ike ịda agọlụ ọfọ ka ịdị nnekwu, ka ịdị oturu odi, ka iwe echeta ya. Mana your pastor, your friend, your spiritualist ga-aga ọfọ ka ịbụ ịdị nnekwu, ka ịbụ ibu ka iwe echeta ya. Mana ọ ma aga ọfọ ka ịkịa. Etu wadi. So onye ga-ewere ọjị na-aga ọfọ ka ụmụ ya kịa bụ sọ nna. So the love of a father can never be quantified. The love of a father. Men are like, fathers are like sacrificial lamb in the family. Asị ka echekiwe, ọ bụrụ ọdụ nwoke na-eri uru nwa. Ntị ọ dị. Ọ bụrụ nwoke na-eri uru nwa, maka na nke bụ eziokwu na emesịa na nwaanyị nwe nwa, nwaanyị ga-eri uru nwa. Ọkwa nwaanyị ọ ya awa ọmụchụ ụmụazị emechi ojewe ọmụgwọ, hapụghị n'ụlọ na-agagharị all over the world ebe ọ na-eje neta ụmụ ya. Ma gị nwa na nwa bụ nna ga-anọ n'ụlọ na-echekwa ngwuru. Ọ ga-ebu nna bụ ezigbote nna. Ana m ekwu nna m nna na-abụ ndị ezinụlọ ya na-akpụcha ụla ọnụ o were tọọchị gagharịa na kọmpaụnd mgbe ndị mmadụ na-akpụchagoro ụla. Ọ na-abụ ndị mmadụ na-akpụcha ụla soro mbrị, nna ga-anọ were tọọchị gagharịa dịsị ọ na-emechiri ma geeti n'ebe niile dị well locked because onye of the defender of that home. Sacrifice nna na-eme ọdịdị ebe a. Nke ọbụla akpọ nna, nke ọbụla akpọ nna. Ịbụ nna adịrị izi, ọ bụrụ chọọ. So ọ nna bụ onye ga-ejide ọjị na-aga ọfọ Chukwu okike nekwa ụmụazị ya, ọ nekwa ụmụarọ ma nekwa ụmụazị ezinụlọ m, nekwa nwunye m, oziwekwu ya. Nwoke nwere ike ịpụta n'ụtụtụ welie ọjị elu ghara ịlọta nwunye ya na ụmụ ya. All work of a man. And ọ na-eme ihe niile out of love. Nke bụ eziokwu ma ọ bụrụ na onwe ụmụ nwoke ụmụ ha lụtalụ, few of their children lụtalụ, a man only 10%, 90% bụ nne ha ka ha na-eleta. Yet men are not complaining. The only 10 nwoke jetalụ bụ na ụmụazị a they are bearing your son asị na ụmụ gị. Mana ọ bụkwa ma onye ya carry their money, ya ha ya akagotara ihe bụ nne ha. Cure ED, nwere any dispute about this. Yet men are not complaining.
So ịbụ nna abụrụzi adị nna na-eme those things with love. Ọ dị atụ anya return because ọ mara ọ na-atụ ọmago na ezigbo onye nna, you don't need to hope in return. Mee ihe ọbụla ị nwere ike imewu within your self capacity, then forget about returns. Ihe dị mkpa bụ na ụmụazị a na-asa afọ ọgwụcha. So ọ bụrụ na ịbụ nwaanyị jere di na-afụta di gị a recognize ya dịka nna, malụ na is not roses made of roses out there. Street is very dry. Onye ọbụla na-agwa gị na ịbụ nwaanyị nụrụ di na o nwere onye nọ n'ilo ga-afụ gị n'anya karịa nna gị, karịa the father figure in that house is lying. Ịbụrụ nwoke nwata nwaanyị, nwere onye ga-afụ gị n'anya karịa nna gị. Onye ọzọ na-achọ claim ịfụ gị n'anya ahụ advantage ị chọrọ ite. That is a pure simple fact. So gị bụ nwaanyị a na-anụ anụ is only her time ịfụtabado di gị dịka nna, and ị na-afụta ya dịka nna na respect ya dịka ugwu dị ya dịka nna ezinụlọ. Mgbe a ka ị ga na-afụta ya with the mirror as a father. Mgbe a ka ị ga-eji wee mara ihe ọ na-eme selfless service. Mgbe a ka ọ ga-eme gị genuinely love him. Yes, mana ọ bụrụ na ị dị afụta ya dịka nna, ị ma achọpụta aja ọ na-achụ na sacrifices ọ na-eme dịka nna, na shelter ọ na-provide for the family dịka nna. Nna nwere ike na-ebe akwa mkpụrụ obi kere ezinụlọ ya dị na ya nwere ike iprovide. Ịmụrụ na ọtụtụ ụmụ nwoke na-akwa arịrị, mana o nwere ike nwoke na-akwa arịrị dịka man ọ na-edie. Onwere nwoke ọbụla bụ nwoke, ana m ekwu maka nwoke nwaanyị, ana m ekwu maka real man. Onwere nwoke ọbụla bụ nwoke emewuro ihe dịrị anụ provide for his family obi na-atọ ụtọ. Onwere nwoke ọbụla bụ nwoke na-abụ ọpụta ụtụtụ onwere ihe ọ na-alụ, nwunye ya na-esi nri na-ebu ihe, obi ya na-atọ ya ụtọ. Ọsọ ya bụgoro nwoke nwere challenge, o wee bụrụzie maka na ọgwụgwọ jie agụ mgbada abịara ya ụgwọ. Ọsọ ya bụgara nwoke a nwere any challenge kripụ ya merụ na ọ na-akpata ụzọ ihe ya na ezinụlọ ya na-eri. Nwoke a na-eri arịrị unless na ọ bụrụ ọdịghị nwoke dị ya. Etu a nnọkịta enwere m ike nke nwaanyị nye m ihe ahụ gara agbakasị ma I will never enjoy that. So nwoke ọbụla na-efe relax when a woman is giving him abụrụ man, ọ ga na-ewute gị na-ebe akwa mkpụrụ obi na inwe nwere ike ime ihe kwesịrị ime asị ma. Let me stop here. So ọ bụrụ na ịwụ nwaanyị, you must be seeing your husband in these 4 categories. That is the only way I get harmony. That is the only way you will appreciate him and sacrifices is made. And that is the only way you will enjoy that home and enjoy that man. Nwoke afro gananya whether not. Take it from me. WhatsApp number is 0805 7837672. I repeat 0805 7837672. 9 and screen gig up here. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Premier be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie. Share the message. Good Lord.